boys, come. Everyone, remember. Come on, let's move in. All the lion himself. There's a lion. The lion have come out. Me and my men were out to the show. Oh my God. Oh my God, we're here, this lion family, the whole worldwide. Yes. In the pray, the show. Obviously, I don't have coffee. Look at that, Maya, come out coffee. Moana Kalijane. Tao Fonya down on their way. This is lion. The time is ready. Lion is you enjoy the moving tribes. Anywhere you're watching me, all your problem is over. You are connected. Is it not true? Yes. Tell them to connect. Connect. Jakarta, Indonesia. Lion is 2019. That's why we are moving. Okay. Nice walk. All lion. There's lion families. Oh my God. We are moving. There's lion families. This is the lion families. Okay. These are men. These are children of lion. It's your magma tribe. It's a lie. I support you. Now so you there. Now so you there. Live. What says you go? Now so. Okay, tutup. Okay, tutup. The graph. Control way, come here front. Control way, come here front. Putrajaya. Okay, Putrajaya ke situ. Tapi. You all have it? Okay. Look the name. Anything come to? Hey, I take you there. Asami. Record, you record. I bring you to Putrajaya. Igbo bụ sọ mma ekenekwe m. Asị m ka m welu chanel ụmụaka wepụta ya maka na ihe a nchọrọ ikwu maọbụ ihe ngosi a nchọrọ igosi. Enwegasịrị m ndị oyi ya na ndị mma m na chọrọ ka ha sụọ ya n'oyibo ka ha wee mara ya. Maka na ka ụfọdụ ndị Igbo anyị na-esi akpa agwa ọ na-eme m ifele. Ọdụrọdụ mma iji ọnụ wee kwuo, ọdụrọdụ mma ntị ịnụ. A sị na okeke nwaanyị dị ntị njọ, mana nwaanyị na-azazi okeke kịta. Ihe nchọrọ ikwu maka mbuna a na-ebu, ọchụchụ a na-achụ ndị be anyị na-ebunasị ha from obodo ndị shia n'ụwasị a na-akpọ Indonesia. Na mbụgodinu asị m ekene dịlịkwa Chukwu nọọ mbuna ka a na-ebuna ha ya. Maka na ọ bụrụ na ndị nwe obodo jee sị ka ha jee nyowe ihe melụnụ ịnya na ebe esi ebute nyabi, ebe ha si wee bute nyabi ike,
na ụfọdụ n'ime ha ya egbu ha egbu, ụfọdụ atụọ ha nga. Mana ebe ọ bụ na nọ mbuna ka ebunalụ ha, nsogbu adịrọ, ọsọ agụụ bụ ihe aya ha naluo n'ụlọ jeje metụ experience Buhari regime a wee mara ihe a na-akọ. Unu mana nya bụ Odumeje si n'odogwu abụrụ Guinea. Mgbe ị na-alụrụ Naijiria, ị nọ Indonesia, ịmalụ n'odogwu abụrụ Guinea. Mgbe ị na-alụrụ Naijiria, ị ya ama n'odogwu nọ Guinea nke ọ bụ. Ka ndị be anyị si wee si nnọọ, maka na Odumeje aghara nọkọta si Ọnịcha jebe Indonesia, n'ọkwa ndị be anyị je ejeje kpọta ya. Ije ejeje kpọta ya ka ọ bịa kpele gị ekpele, ka ọ bịa gọzie gị, maka na o nwere ụlọ ọrụ iwuwere nya bụ obodo anyị nọ, ka ọ bụ na o nwere ezigbote aka ọrụ inwere na nya bụ obodo anyị nọ, ka ọ bụ na o nwere kedu m afịa ị na-azụ n'obodo anyị nọ, kama na ịbịa ka ọ bịa ịkpọtara ya ka ọ bịa gọzie gị na ngwongwo ị na-ebu, na njọ ị na-eme, na ịnapụ mmadụ ihe n'ụzọ na-eziri ezi, n'ụzọ aghụghọ, ya bụ yahoo ị na-eme. Ọnya ka a nọ n'obodo ọbụla ndị Igbo anyị na-eme crusade, emelegala ebe. O setiena ọkwa ọ sị na anaghị akpọ Uganda Express. Ọ dipendịkwalụ n'obodo ị nọ. Ọ bụrụ na ị nọ n'obodo dịka obodo Naijiria ebe moto na-aga vam ma ọ nwere ka ị kpọọ n'Uganda Express nọ. Mana ịbata n'obodo ndị meziri obodo ha emezi, mana enwere trafik light, na ị nwere ike ịpịa trafik light ọka akwụsị, ọkwụsị ọ nara eme na ọkwụsị akwa n'ozigbo ọ pasịla ndị nke ọzọ, mbanụ na ọkwụsị ị wee gafee. Oge anyị ji wee jiri ụkwụ na-agafe, ị nwere ike ịkpọchalụkwụ nwa obere ụga n'ọnya. Kịta akpọwagokwa ụga na akpọwagolo ndị be anyị ụga na express Indonesia, achụghalịwago ha. Ọkwa sịdịle gị na ịgọgụlụ ọnya na ị ya like ejize kichite gọgụlụ ọnya ya ka ịma ma ya like ya, ka ịgọgụlụ ọnya isi na-esi n'Indonesia deport oge ka mmami ya like ya. Ibi n'obodo ndị mmadụ ịchọọ ka ime emekarịa ndị ibi na be ha, ọ bụ ka esi eme. Ndị na-eme ụdị ihe unu na-eme bụ na onye ọbụla ego ọbụla onye kpatara onwe na-enye ozigbo nke unu adịrị unu na-ekuko kpọta ya ojuli convoy na-aga na-abụ ya ego. Ndị ọkwụrụ nọ n'obodo ndị a, n'agbanyeghị na m anara apụ n'obodo, mana adị m sure na onwụrụ ka ebe ọbụla ejeli n'obodo onụwa ka ịfụ ndị ọcha ka ha na-eme ihe, ha na-abụ ego ka ụdị otu a ndị be anyị na-esi abụ. Ọ bụrụgodị na ha na-abụ, ha nwụrụ ka ha bụ ọnya otu a ndị be anyị, ọ bụrụ na ha kpatara nya bụ ego, mana ha dụrụ nzuzu. Ije ebe a fim a ihe nkiri anụnwa ịfụ ka ndị be anyị na-esi na-abụ ego abọcha achịpụ. Ịma na anyị na-alaiki ihe otutu ọ na-etugo afọ nke nwa nọ na Asia, nke nwa nọ na Indonesia, nke nwa na Jakarta. Ị na-eko a na-etugo, ọ na-atọ gị, ị na-eko. Jeze kichije gọgụlụ afa ga jee kichije gọgụlụ ọnya. Ọ sị gị na anara arụ ọka na filling station, jezie na filling station ndị Indonesia ka ịfụ na arụghị ọka. Abụrụ dị sọsọ na arụrụ ọka na ọkụ na-agbazi ndị be anyị. Ọ bụla ihe unu jọsụrụ jiri na-aka unu kụkọnatala onwe unu nsogbu n'ọlụbie unu achọla ya bịa. Odumeje ego niile ahụ unu bọkọrọ ya okwu bụrụ gị ya na ọla na ojiri nwaanyị na nwunye egotekwa udo ọzọ ha na-ete na-abụrụ na-agbasọ mma
agbadị mụ na nwoke asef jide nwaanyị echedị mmụọ ma ụmụazị amụrụ n'okpuru briji Ọnịcha ha ete ebe ahụ na-awụgharị n'ọpa iwe ka echedị m ụdị mmadụ ahụ maka ana m afụ vidiyo ka ọ na-eme ka onye na-eze onye na-ese fịa nwoke a dị emedede ọ na-eme nnọọ ka onye ọ na-ese na-ata ya ata na-anwụ ya anwụ otu a ka o si eme agwọ mbọsị anụ ma mmụọ izuụka gara aga ka izuụka na-abụọ gara aga ka afọ dele na o ji nwaanyị ji likwude alụ ụmụ unu na-eme ka asị anụ m na ọ chọrọ ije Malaysia mana ọ kansụl gị nya jerenụ Malaysia ka o jekwa ebe a ka o jije tielu ndị be anyị n'ebe a n'ọnụ ọ bịagonu Jakarta ya chọọ ya ọkwa ọ jagasịghị ọnụ ya ọ na-agonu achụrụ unu ngwanụkụ ebe chukwu chichie na-aza ekpele ihe niile okpe okwu akwa na ọza ya na asụsụ ndị mmụọ a ọ na-asụ sọsịa agbakwudo m na unu niile na unu anaghị anụ ya bụ ihe asụsụ ya sọsịa ma sọsọ ihe ọ na-asụ ka unu bụ na na-eklemli as long as at the end of the day in Jesus name you claim it. Ọ bụ na abụọ ezinụlọ gị niile ọnụ ịma nke a na-akọ ihe makwarakwara ọ na-asụ ha nche abụrụcha anya ma elu n'ụlọ unu ebe na ndị Igbo ma elu n'onwe unu ebe na unu emechuzi n'anya iru ọ bụrụ na ihe a unu mere nkịta o tinyecha ndị mba Afrịka ndị ọzọ n'okwu akpụrụ anyị n'ọnụ ọ bụrụ na a na-akpụta anyị n'ọnụ chekie ya asịkwa na ebe okwugburu onwe ya emegburu onwe ya n'ebe ahụ cheke ma ọ dị mma unu kpọkọ nnọọ onwe unu ma n'obodo unu binye n'abalị ka unu ji aka ndị nwe obodo na-akpụsie oge akụ unu ya eje pụọ ọ bụrụ na o nwere ihe unu chọrọ ijije gote unu ejije gote maka na akwụkwọ unu ejiro ọtụtụ n'ime unu ejiri akwụkwọ ya ka unu nọzi nweje kpọkọ onwe unu nọrụkwa ebe ahụ ndị nwe obodo nọrụkwa na-ekiri unu o metụrụ ọdụ unu n'obi ka unu tụtụ onwe unu mbọ jikọlata tụ onwe unu na na-eme obodo tileti nke na ọdịnarị kameraman bụ onye obodo nya bụkwudu na onwurokwu onye n'ime unu nwere ike mepe dia studio ya kọva dị ihu mmemme unu na-eme ọnya bụ na ọlụ adịrọ unu ebutego n'ike odogwu abịawa bunye unu ike unu ya eji wee na ọ ya bụ edipọtụ unu n'uju nwayọ na-akwado n'ọfụma bụrụ ngwongwo unu buru ya ejebe n'ụlọ ya jekwuli ya n'Ọnịcha mmadụ ma ka o tinye unu n'ihe a na maka adị m sure na ya bụ nwoke o so n'ihe a na-alụ ọ ma ihe unu na-alụ ọ bụ gaị n'onwe ya unu jee ejije tinye unu n'ihe a na-alụ na-esodi ya lụwa hapụ ya ebe a amụrụ m ihe mmekwu n'ọkama maka ndị obodo ọzọ na-akwado ijegejije eme ihe ndị Jakarta mere uche unu dịkwa ya mmadụ anụrọkwa eji aka ya mụnye unu ọkụ gbapụtazịa chọwa mmiri oyi eji wee kwanyụ ya anara eme ya eme a sị na onye unu ya na-agba ọkụ anara achụ oke onye mmiri na-elikwe anara achọ ihe dị n'obe ọkpa ejili nwayọ unu emechuzi na Igbo iru unu na-emefọdụ unu na-emetụrụ na-ezotu ezo mmalị na ihe ọjọọ bụ ihe ọjọọ Chukwu anaghị anabata ihe ọjọọ Chineke unu na-akpọ ọdị unu ka onwere ka unu bụrụ ego unu butere na ngwongwo ọ bụla bụ ihe Chukwu na-achọ ọ bụgodịli na ọ dị gị ka akpaga ọdịzi alụ nke gịnị bụ na unu aghara unu ọ bụrụ na emechi ihe a na-eme unu abịa na ọ bụrụ sid gwanụ unu na-esi oyi unu jee unu akpọkọta nya bụ ego so iwe sid mba na-efe
iche na ị nọ na mitin ijele mmemme ọgbọ ndị vileji unu isi ka ife kalịa ka ndị obodo niile malụ na nga bụ onye kacha nwee ego ya rapụkwa m unu doo n'elu ihe unu mere onwe unu na-etinye n'onwe unu na nsogbu tinye ndị mba ọzọ na alụ unu Naijiria ka unu experiensie Buhari na ndị bie bụ ndị Fulani ngwakwanụ